ụmụnne m daalụ m. Ife na-awụ mee ife wee bidokwa na-eme maka ọnwụ nọ n'oyibo ife a akpọ encouragement m nwere na oge etebeghị aka ụfọdụ ndị ọzọ bụla ibe m anyị akpọ ya nọ nhawu ndị pilas ọzọ bụ ha so na ọbọdụ sọsọ ha mana ha so na pilas ọzọ bụ filu na okwu m na-ekwu maka omenala na nọ ya bụ uru wee sị m bịa so na m atụ ero ọnya ka m ji wee obi ji wee sie m ike na ihe anyị na-ekwu na o nwere ndị na-afụ ya na ya ada ekwu ka anyị wee genuo ma ọ ka anyị wee chiwe Igbo ma ọ ka anyị wee lidiwe Igbo na ihe anyị na-ekwu ka ọ bara Igbo ka ọ bara mbara ife m chọrọ ikwu maka ya n'ụtụtụ awụ in fact ọkwa ka m chọrọ ịma ndị Igbo ife a na-akpọ ife anyị na-akpọ ịgba odibo anyị mechaziere kpọwa ịgba bọyị anyị amadụ value ye maka na anyị ataghị afụfụ wee nweta ife o yiri ebe a na-akpọ ana Igbo Chukwu nyere anyị ya mana mma ekwudo etu Chukwu si nye anyị ya na ife o ji wee nye anyị ya na vidiyo nke mma ekwukwe na vidiyo ọzọ maka na anyị ataghị afụfụ wee nwee ịgba odibo nke a na-akpọ ịgba bọyị ndị akpata na anyị amaghị value ya o wee na-efu o wee na-ana beti ndị Igbo ibe m ọ bụọkwanụ ndị Igbo ndị jere gụọ akwụkwọ na Amerịka na UK na UNN ọ bụọkwanụ ha zọrọ Igbo ndị zọrọ Igbo wu ndị je gba bọyị ndị a zọrọ Igbo ndị a mere na by 1970 enweghị onye Igbo nweziri afọ ndị ahụ gbara bọyị gbasasịkwara Naijiria ebe niile ahụ esi gburu Igbo wee bata n'Igbo bidosia ụfọdụ bido ịkwa trọk ụfọdụ megesịrị kiosk ụfọdụ onwe ihe ha arụwa ha after 2 years ha bidokwa kpọwa ụmụnne ha odibo ha bụ ihe zọrọ Igbo ọwọdụ o jere Cambridge o jere Oxford o jere London ọbọdụ ndị a mana gịnị na-eme ịgba bọyị ahụ ịgba odibo ahụ taa ọ na-ana ndị Igbo nọ na Facebook nụzie na stọdi ya na Harvard ha amanisiwe enu ebe ekwesịrị godere ịdị na stọdi ya wụ na Nkwọ Nnewi ka Harvard ya abịa wee stọdi ya n'ori akpụ ọzọ bụ na otu Ọnịcha ebe ahụ ka anyị amụtakwu ya ọfụma ọwụkwa na o doha anyị anya nọ ndị azọrọ anyị ka m kwukwa ọzọ ya onye ọbụla rugo 20 years ya aghọtazi ihe na-aga o nwere ụmụnne anyị ndị si outside okirikiri ọzọ bụ Nnewi ihe ala Oraifite nya that area ịma na area bụ ụzọ wee zụwa afịa ndị si outside it aka esichadịghị ike etu o si wee si ndị si okirikiri a mkpọrọ afa ka esi wee kwanitekwa ha mee ihe ive ndị oyibo na-akpọ empower mee ego dịkwa ha n'aka ụna eji ekpọ ha odibo kpọọ ha bọyị after 7 years esetụsịa ha ọnyanwụ na ego ahụ agbasaa maka Igbo a na-akpọ ife ha nwere ife mgbe ndị Igbo ya value ịgba bọyị abụ ọwụ na ndị China emegide ife mụtie onye Igbo esendizie nwa eto China oje mụọ ka esi agba bọyị mana ife nji ama ọkwa awụ na-enwe na ndị mfụrụ nwere uche na-ege ntị like ndị a kpọrọ m bịa so na-atụ ero etu obodo anyị oke obodo Chineke nyere anyị ọzọ bụ ya esi dị mma na nkwurịta ụdị ife a na ha ya eji wee kpọrọ ife dịka ụmụnne m tiri m n'otu ahụ o ruo ife dịka oge ahụ ọzọ bụ o ji agbakọ si kwuo na ihe a chọrọ ịkpa n'ahọ nke ahụ ka anyị esi hazisi ịgba bọyị anyị ịgba odibo a ka ọ ghara ịnwụ ọnwụ nọ na nwa bọyị bịa ọ na-emewuzi ọga wụ na ọga bịa ọ na-emewu nwa bọyị kedu ihe a ya eme wee wepụsị aka enwe n'ofe
ka m gwakwa ha nke bụ eziokwu. Onye jere bọị nọ 7 years oge Igbo wụ Igbo, oge Igbo ma nsọ, oge Igbo na-eme omenala, kakwuo na onye je the best university in the world wee do prepared to succeed. Louis Catton Mgbenu nke Nnewi si na onye kụziri ụzọ biznes wee ibe eto ka o si kụziri ya bọị ka o kụziri ya. Ọ gbara ya bọị si kpọzie ya afa ịnọsi na ọ gba bọị. Ọsọsọ tụrụ ịgba bọị ka onye na-ewe ogbenye mgbere kemgbe ya ejidukwa ka Saluwi Ọdụmegwu Ojukwu. Anọ sọsọ Igbo nwere ihe ada ama na ama mma akpọkwara ya afọ ebe o si. Unu mana Igbo nwere ndị mkposa, o nwere ndị Igbo eziokwu na-asa afọ. Ndị Igbo si Israel ịgba bọị 7 years a ọ dị na Baịbụl. O nweedu mba ndị ọzọ nwere ihe, sọsọ ndị nwere ewu ndị si Israel, sọsọ ndị ya amụ ibe wee gbabọ ya awụ ndị Juu na ndị Juu ndị ọzọ a na-akpọ Samaritan na Karaites, sọsọ ha na Igbo nwere ihe. Ọ bụghị etu nke adị na Baịbụl dụ ka nke mba ndị ọzọ si adị. Iwuru onye Lebanese, wuru onye Chinese, onwe onye Chinese nwere nnukwu kọmpanị join onye ọrụ ka ya ada arụrụ ya o nwee the obligation na after 7 years o duo gị ụlọ. Ọsọsọ na Baịbụl ka ya agụta ya. Onwe nwanne gị aka esighị ike ọ bịabeghị ọ nọ 7 years gaa gbabakwana ya aka gị duo ya ụlọ ọfụma na Baịbụl ka ọ dị. Ibe ndị ekwu ya na mmanụ nwere ndị Igbo ọ na-afụ ụfụ na-ekwute na ndị Igbo si Israel ihe o ji afụ ha ụfụ ụwụ na ọ bụghị ofu onye ndị ha na worship wu ndị menye ahụ research prove wee mana anyị ejido maka ndị a na-akpọ Hibru ndị na Hibru language ife a na-akpọ ha wee revrav nya ndị mkposa. Anyị ejido maka ha wee kwụsị ikwu eziokwu. Nya bụ Igbo anyị echukwa na ya ọzọ bụ mba ndị ọzọ anata ihe dịka oge ahụ eji anatasị ụlọ esitie down mee conference mara etu ahụ esi dozisi ụfọdụ ife ahụ inwee karị gold and diamond. Ife dịka omenala a na-akpọ ịgba bọị ma Igbo odibo ọ karị gold and diamond. Tupu m bịa America ana m eche that nọ na street edu paved with gold. Ife kpatara na ndị Igbo abịabụghị oge gboo na onye gbachaa bọị jebe Ọnịcha orijuo nke bụ afọ. Ana ihe kpatara ụmụaka ji ju mba enweghịzi isi na-ebigheri aka ebe ahụ na ịgba bọị ahụ na ọgwụkwa na ebido n'oge nsogbu ga-adịkwa ka ọ dịgodu.